aja ije ndị na-agwọ ọrịa ọgwụ ndị na-agwọ nsị ndị na-agwọ aja ndị na-agba aja ndị vu aja ibe n'obe a sị nke o metere ya evu onye ọbụla cheeli aja ibe anwụ jee kwụrụ onye ahụ welu na aja ibe kwụrụ onye ahụ ụgwọ wee chekweli ọganiru a sị unu meghela onye ahụ ụzọ wee sị na ọmụ nwa bụ chi bụ ụzọ nwa nwe onye egwu ọnwa bụ mmiri enwile ọzọ igbo ndị aka ji ọgwụ ga-ebe na aja egbe na mma eji egbu ndị ilo ụzọ nwata meghekwa ọgba ndị ilo ghalị unu ya emegheli ụzọ nke ya ka o wee gba ndị ili eghalị ọmụ na eze nwaanyị ugogbe oyibo oyi asị ya bụ ọgbọ na ekpere anyị kpem n'orumiri unu nabata anyị malụ wee kpọpụ unu dụkwa n'ile ọ bụ na anyị amara wee kpọpụ unu dụkwa n'ile ama na ile unu agụ na nsọ anyị bụ nwa unu ga-abịakwu ka ọ yie unu gụ na ibe dị anụ mkpa na ibe ọ chọrọ mana ibe anyị na-ayọ unu bụ na ihe ọbụla gbasalụ nsogbu ọ na-enwe na mmiri asị m tata anyị nọ na anyị kwu n'orumiri ka unu wuo nka na ike ọbụla ọ gbanye n'orumiri ma orumi be nne ya o ma orimiri ikwu nne ya asị unu ya agbakọta na ma orumi be di unu ya agbakọta na orimiri ọgbụgba mkpume unu bịa lie aja na mmiri na-elu elu mmiri ibie wee sị na nzu ka m ji n'aka wee na-amụ unu nzu si ka unu maa anyị nzu unu ya amafu anyị unu maa na anyị nzu redo mma mere anyị na-agọkwu ọwa na ọ ga-adụkwula anyị enwe bịalụ na mma adụkwuolu ndị anyị na-alụlụ ọlụ na mma dụlụ ndị anyị lụrụ ọlụ dụlụ ezinụlọ ndị hụrụ ibe anyị na-eme n'anya na ọ ya agazili nọ ibe anyị kwuru iwe ọma ka anyị na-agọ tata bụ abụ si m na-ekwe nzu na-edo ka anyị ji si na ihe ọbụla mebie emebi a na-eme ndozi mmiri ọbụla gbalụrụ agbalụ ya doo ụzọ ọbụla ekwere ọgịga a sị na ọ ga-emeghe na n'isi ya uchi nọnyere m osu ji na wee sị na tata ka anyị na-akpọpụ ezumezu ndị niile lụrụ ọrụ amụma be nne ya ndị niile lụrụ ọrụ amụma n'ikwu nne ndị uwu ndị orimiri bụ ndị na-agbụ ya ụta ndị na-ajụ oke ndị na-achụ oke ndị na-anị oke a sị ka unu bịa ree oke tata na orimiri ọgbụgba mkpume na anyị nọ na obu nke na orimiri ọbịa na nke na orimiri akpaka ụmụokpu ọka Anambra steeti were akwụnye unu ivu orimiri niile dị n'ala Imo a sị ka unu niile zukọta unu bịa lie aja wee sị na edo ka o doo no ọ ga-edolie na Eke ọ ga-edolie n'Oye ọ ga-edolie na Aba ọ ga-edokweli ya na Nkwọ ọ ga-edokwula anyị anyị si abịa naanị Igbo n'azụ anyị si iwe ọma ka ọ ga na-ejete na ọjị ka anyị ji n'aka wee na-akpọkụ unu bụ ọra mmụọ na-akpọkụ unu bụ orimiri si na isi nya bụ Chinyere m usu ji anyị si ka unu bịa ihe ọbụla bụ ibe bụ mkpịa na unu ma ibe bụ mkpịa o nwere ka mmadụ yọgide ka ọ yọtachi ibe niile ọ chọrọ ama ibe anyị na-ayọ unu bụ orimiri bụ ibe niile bụ iwe ọma bụ mkpịa ma nke o lotere tinye na ekpele ma nke o lotere tinye na ekpele ka ọ bịala ya na mmezu ibe niile bụ ajọ ibe nwoke ma nwaanyị ya na-eche n'isi ya ma nke o lotere si na ọ chọrọ ma nke o lotere si na ọ chọrọ a sị ka unu bufuli enye ibe anyị gọ n'ụka anyị kwụ n'isi onwe anyị wee sịta na ọjị n'otu anyị taa na n'ibe n'aba Chukwu na ndị orimi na ọra mmụọ niile ka ọ lee nna ọgbọ na anyị si na ọnya bụ ọjị ka anyị ji n'aka na-agbawa si ka unu melie ibe zuru ezu nke wụkwa ejima dịkwa nke wụ ejima nwoke na nwaanyị na-abịakwa anyị si na onye dị mma ka unu ya anyị na-ajụ kedu na-enwekwelu chi na ya ọ sị na ihe abịala ka atakụta isi ọnụ na ya bụ eze nwoke orimiri ya na-afụta gị ire odonigwugwu ka ọ ga-abụ nke wuo ejima ka nralụ m nke na ya ka mụrụ ọnụcha mgbọ seli nke nnukwu nwaanyị anyị ralụ m nke ọnụrụ ya emekwula anyị ejima ka anyị zuo n'ike na-enye na anyị ejima ka anyị zuo n'ike so na ugo na ebe a nara adụ iviri nri ọnụ na-arị arụ anyị bụzala amụ obu amụghị chọwa ịtọtọ ebe a ghara adụ eweta na nne ejima amụ ọwọ nsụ ka anyị ma n'ọwọ nsụ ka a mụrụ mgbọ so tupu ya eme ọ ga-afụta ire anyị si ile ọma ka ọ ga-abụ n'onye uchi nọnyere m usu ji
abụkwala anyị ile ọma ile mmanụ anwụ nwoke ga na-abịa ya n'anya nwaanyị na-abụkwa ya na ndị ya enyelu ya aka anyị achọrọ ndị aka oroma ọchụjie ma aba na ọbịa ihe egbu egbu onwe o si na akwa ya ara isi mma abana na nke o si na akwa ya ara isi nke onye anwa mịa ichuchu si na nke ọ na-emegharị nwe isi otu isi ka ọ na-eme wee nwebe isi anyị si na ele anyị kwulie ka ọ ga-adụ anyị gbebele ugobele nke si bịa bele ya bụ na oshi obele ka ọ bụ ka ọ na-adụ ebere bele n'ọbịa anyị kwuru nwoke ọ nwaanyị ọkpụ ọba anọ n'ikwu ọba ibe si na ọlụ abịala ya uchi na onyere m osiji na ọ ghara adụli ile anyị si ọbụla ajọ nwoke ọnwụ na-egbu ajọ nwoke ga-egbu nwoke ọbụ na ajọ nwaanyị ọnwụ na-egbu ajọ nwaanyị ga-egbu nwaanyị dị otu a ọbụla ajọ mmụọ ọnwụ na-egbu ajọ mmụọ gbuo mmụọ dị otu a n'ọbịa anyị kwuru na ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji adị ele anyị si na-enye ile ọjị n'ọnya bụ ivu Chinonyere m ya ka a na-akwa n'ụbọchị tata ihe dị mma mebelie anyị si na iwe ọma mebelie iwe ọma bụ iwe ọma ọ na-ayọ anyị si na ọ fụtagoli ya ọ ya afụtali ya ọ ga-ejekwa obodo oyibo ọ na-eji ọ na-abata ọ yakwa eji obodo oyibo taa atọ n'obodo oyibo n'oje ọ na-abata na-ewelete $5 eweta agbanwee n'obodo a na-alacha aka na-enwe obi ahụ ọ na-enye unu iwu n'ụchọ ihe a ga-ekwu n'isi ya bụ kọnekshọn okwu ndị ọ na-abịa ọ na-azụ anyị si ihe ụtọ mere na India na ezinụlọ ebe ọ na-anụ di ebe ọ na-azụ abịa anyị si jụọ ọbụ ka ọ ga-abụ jụọ a na-akpa akpa abịa ara akpa abịa na eke ara akpọ n'oye ara akpọ na abụ ara akpọ na nkwọ na-ahụ ka ọ dị n'ihe ọbụla ọ na-eme na biznes nwoke ga na-abịa n'anya nwaanyị na-abịa n'anya ikwu na ibe ga na-abịa n'anya onye ọbụla ya echele ya jiwe ọṅụọ mmiri ya jide ya ọ bịa ya egbu onwe ọ hụrụ ajọ ọgwụ ọ ya agba ma egwu ụmụ agbara ma egwu ndị inyem ụdị ọghara ahụ ya ọghara enu ya ọghara agba egwu akụrụ akụ onye na-agba egwu akụrụ akụ bụ egwu mma nwa unu bụ mmụọ ka ọ na-achụla aja ka unu mee kpọkọta isi ọnụ na unu wọra mma ọnya ka unu bịawa n'oriri ọ kpọkwala unu tebụl n'ụlọ ọ ga-enyekwa unu ma ndị iche ma ndị agwụ ma ọra mmụọ niile a sị na ọnya bụ egwu a na-akụ egwu ka a na-akụta ihe dị mma nke bụ bọọlụ ịkpali amụ ọbụla ọ kpalịghị abalị uru site n'aka di ya iwe dị mma kpọbịa iru site na iwe ọbụla bụ iwe ya adụli ya elu ose adụli ya mma abalị uru bụ ibe unu bụ mmụọ chọrọ a sị na ọnya bụ ibe ya abalị uru ọ bụ anyị kwuru kewe iwe ụtọ ụmụ ya ga na-atọ ụtọ onye ya ya atọ ụtọ ya na di ya atọ ụtọ ya na ụmụ nwunye di ya atọ ụtọ ya na ụmụ nwanne di ya atọ ụtọ ya na ụmụ nwanne ya atọ ụtọ ya na ndị ọyị ya ga-adụ n'ụtọ ndị ya na ya na-abụ n'azụ ahịa ụtọ ga-adụ onye ọbụla ya echereli ya ajọ ire ya bụrụ ọkụ ụzọ na-abụla na ya bụ ibe anyị jọrọ n'ọzọ achị m na nzu na-edo ka m ji n'aka na ije ọbịa n'ọdịnihu ka ọ ga-abụli ya ara enwe ọdụdọ anyị enwedo ndọkịrịdọ na ya na mmadụ kwuo okwu ya na nwoke kwuo okwu ya dụka ekwuru ya na nwaanyị kwuo okwu ya dụka ekwuru na aghara enwe nsete iwe ọdụdọ na ndị na ibe anyị na-etitu bụ iwe ụtọ na aghara ada enwe ọdụdọ na ibe anyị kwuru anyị si gị bụ eze nwoke orime nke bụ ọkwa listik nke bụ ka anyị ya bụ ichie nwaanyị ka unu wee na-achọ mma ọ chọọ mma pụta n'ezi ya dị nwoke mma ya dị nwaanyị mma ọrụ achọ mma chọghị oke nke ọ ya agụ ya bụzi anya sị na ọ dịkwa ka ọ nwere na nke ọbụla ọ chọrọ ga-adị ya mma dị nwoke mma dị nwaanyị mma n'ọrụ anyị kwuru
anyị si na mgbịlịgba ya ga na-aba ebe ọ bụla ọ pụta na a ga na-anụ maka ya ijeli a na-aba anyị si na ego anyị kwuru anyị si na ego Igbo na-ara na ndụ ego oyibo n'isi ego igwe pounds and dollars ise nke bụ ọkwa n'anya ka a na-eti iChadi nsomokwu nke bụ iPencil a na-ete n'anya o tee n'anya ya dị ya mma o a sị nke ọbụla o tere ene n'anya na ive dị mmadụ bi arụ si ka o wetikwuolie unu ya bụ ichie nwaanyị nke bụ ọkụ unu ya eji ọkụ ibe ga na-adụ n'ive ọ na-eme na ọ ghara echu nke bụ ọjị na a sị na ọ bụ ọjị etili na ọjị ugo a na-enye ndị eze nke bụ ego eji tinye ego bụ nke zuru oke ka unu goo onye na-abịa biko nọ n'ibe anyị yọrọ na anyị ma na anyị akwago ikwu nke bụ achịcha oyibo achịcha oyibo achịcha Igbo ebe eji were etinye bụ ka unu bụ ụmụaka orimiri ka unu kezuo oke ndị oke onye ọbụla bịa ka o kelee oke ndị iyi ụwa ka unu kezuo oke ibe dị mma ọ na-ayọ nye ekwekwe n'izu nye eli n'ọnwa ka onye testimoni n'ọbụ anyị na-ayọ unu anyị si ndị si kaba dadowe Chinọnyelu m na bido tata aba bụ ndị ya adadowezi onwe ọ bịa ya egbu onwe n'ọbụ anyị kwu omete ya evu ndị si kaba dada anyị tụọ ya adada onwe ba omete evulu n'ọbụ anyị kwuru ọba bụ ndị ilo ka a na-amachi a nara amachi ya bụ Chinọnyelu m ọrụ biznes ọ na-eme ma ebe o si enweta iwe ọbụla bụ oke n'ọba bụ ndị ilo ba ka a na-amachi ba ka a na-abata ọ ijite ndụ ijite ego ijite ọganiru ajọ nwoke ma ajọ nwaanyị ndị si na enwere kawa dụ ndụ bụ ka o ketara oke ma ọka iwe ọma merie a sị na tata dị ibe ka anyị na-amachi babụ ndị amụsụ babụ ndị amụsụ ụchụ mmadụ aghara agbụ ya aka olu nwoke na nwaanyị ya achala ya ume nwa ume ego aghara emie ume ọganiru aghara emie iwe ọma ya aga na-akpụ ya iru anyị sị na ọwụ ka anyị kwu n'isi onwe anyị wee si ometere evu na anyị amachie babụ ndị amụsụ amachie babụ ndị amagba babụ ndị amụsụ orumiri ajọ amụsụ orumiri anyị na-amachiwa aghara egbochili ya ya kwaghasala ya iru ebe anyị kwuru ka ọ ga-adị ọnụ nwetaba agari owu ego oyibo anyị si awele ka anyị na-ekwu okwu onye ọbụla nwoke na-ayọ iwe ọma nwaanyị ọbụla na-ekpe ekpere iwe ọma ka o ji maka wee gbaa agụ na-asa mmiri na-asa wee bịa iwe ọma ahụ ka unu ya melie na ka ọ ya ọwụ arụ gị orimiri ọgbụgba mkpume ka ịwụcha nwa gị ọnụ ruo ndị iyi ụwa nọ n'obu unu a sị ntata ka unu ya enwe aṅụrị mana nwa unu abịa wee sị na gị wa ọgbụgba mkpume na anyị kenere ike inye ya wele na nye ya wele na ije die ihe ọbụla bụ oke nwaanyị na-ekete na be di ka o keta oke ya ka ọ na-enwe obi aṅụrị enyekwu ya ọnọdụ unu nye ọnọdụ dị mma o wee nye unu ọnọdụ dị mma nye ya ọnọdụ dị mma ka o wee nwee ike nye unu ọnọdụ dị mma ka ọ na-enwe aṅụrị maka onye si na chiedo mma a ya abụtagodi ya na-arụ ya mmadụ aghara na-asị my lord is good obe anara ezulie m ọ ibe jọrọ njọ ka ọ bụ a sị m na ọghalie na meghelie na-arụ na ibe anyị kwuru unu nye ya awele ahụ ka anyị na-ekwu okwu ya unu nyebe ya awele ajọ nwa agbochiri ajọ mmadụ aghara egbochie na ọ ka anyị kwuru ka ọ ga-adị ya gofta nke ka ọ dị 7 ka inye ka o wee mkpere ekpere ga-etinye ya kpee ekpere mmalịgbo ọ chọrọ were ihe na-ekpe ị na-amachi ya ị na-ekpe ekpere preya yọ ihe ịchọ ka babụ ndị mmiri mmelu ị na-ekpe ya iwe ndị chọrọ iwe na-egbochiri iwu ụzọ dị kansụl ọnya anyị ekene unu anyị ekene ọra mmụọ kene orimiri ya na Chinọnyelu m anyị kpọkugodu m orimiri na wee siwe ọbụla ya eweta ụbọchị na anyị akwachala ya ivu anyị kwalịa ile ọma
ọbịa si na ọ gara aga ọ bụ na amoosu nwoke were amoosu nwaanyị ihe si n'ogbu ọ wee si n'obodo bụ na ụmụ Okpuọka anyị si na taa ka anyị na-amachiba bụ ndụ na baghara egbochi ụzọ na ibe anyị na-azọ bụ ndụ ibe anyị na-azọ bụ ndụ onye zụrụ ka azọta ya ndụ anyị azọta gị o anyị azọta gị na anyị amachi amoosu si amoosu ọbụla si ka na ike ọbụla anyị na-amachi anyị si ihe ọbụla ya esi ka ikwu nne bụ ogbochi anyị si na tata ka anyị na-amachi ọ ghara ewe ogbochi n'ọlụ anyị lụrụ ya uchi nọnyelụ m osu ji anyị si ajọ ihe ọbụla ya esi n'aka ndị enyi anyị si na anyị na-amachi ya ọ ghara eweta ogbochi n'ọlụ abịa na ya uchi nọnyelụ m udo bi achịlị ya tata anyị si na anyị amachi ya anyị si na ekpere anyị na-ekpere ya bụ iru ọma ile ọma ile ọma ka eji aga n'ugwu ya bụ awele ndụ awele ego awele ọganiru nke ọbụla o tiri aka ya bụ n'ego onye ọbụla kpọli ya si bụ ya n'anya ndị ọbụla ya enyeli aka fụta otu agha azị agbụ ya anyị si ebe ọbụla ọ zọnyere okwu ya bụ iwe ọma aka ọbụla o metụrụ ya bụ n'ego anọ ibe a na-ayọ ụmụaka ọ mụtara ya abalị a ajụjụ ụmụ ya enye nka biznes ọbụla o tiri aka ya gazie dutebe ndị ọlụ dutebe ndị abịa anụ dutebe ndị enyemaka ọ ga-ejekwa obodo oyibo oje obodo oyibo ọ na-abata kpata ego oyibo ọ ghara eje obodo oyibo tọọ atọ n'ode eje ọ na-abata ọ na-eweta iwe dị mma na-eweta pounds and dollars heroes agbalie ya wee na-alacha aka na-enye unu ibe unu na-elu na na-ele ibe na-enwe obi aṅụrị wee sị na ọnya ka anyị na-ame anyị nwa bịala abịa wele ndụ niile bụ ọra akwadolu ọlụ a si awele ndị ụlọ ibe anyị na-eme n'anya awele wee sị na ọnya ka anyị na-ama si na iwe ọma ka anyị na-ayị iwe ọma ahụ ọ ga-elube anyị aka na eke lube anyị n'oyi lube anyị na abụ lube anyị na akwọ ajọ nwoke ma ajọ nwaanyị si na ọlicha ọsụ ya n'imi na o nwere ka ọlụ anyị bịalụ dịla anyị si na ya amachie ya ọ na aghara ama mgbe ekele nkwa na owe ka a nara ama mgbe ekele nkwa na ọka anyị kwuru ka ọ ga-adị ọ bụghị esoro ọbụla anyị si na ụlọ anụgo ekpeli ya ụlọ anụgo ayụyọ ọyọrọ anya bụ ọgbanje na-asa mmiri na-asa agụ na-asa anya bụkwa anya bụ ije ọbịa ọ gbara agụ na-asa mmiri na-asa ọwa ọgbanje na-asa ọgbanje ezi na abụ ọgbanje ezi na atọ ọgbanje ezi na atọ ọgbanje ezi na anọ ọgbanje ezi ịsatọ dolo gara ọgbanje ụkwụ achala ọgbanje ụkwụ jioko ọgbanje ụkwụ unele ọgbanje ụkwụ ụdala anyị si ka unu niile zukọte ka na ike ọbụla usi na ka na ike ọbụla ọ gbara ọgbanje ka unu bịa na ọnya bụ obu aka nwata bụ ọrụ ya ka anyị wee sị na anyị kwulie n'ọgbọ ka anyị kwu ka ọ ga-adị iru ọma kpọrọ ya mgbe niile ọ kpere na ekpere ma ndị o lotere iwe ọma ọ na-arịa o tinyere na ekpere unu mee ka ọ fụtara ewu ma ndị o lotere ma ndị o lotere n'iwe ajọ iwe ọ sị na ọ chọrọ ka ọ bịala ya ma ezinụlọ ya unu kwafuo ya anyị si na ọrụ ka anyị kwupụ n'isi onwe anyị si na flag ya na-ebe flag ya na-ebe ebe ọbụla ọ nọ na si na-eloti ya n'ibe dị mma ụchụ ya akwa na-agbụ ya a na-asakwanụ tata bụ ụchụ arụ ọ ga-awụ tata gị wee ọgbụgba mkpume ya n'elie iwe ọma gị wee ọgbụgba mkpume na arịa agha na-ebe ọ ga na-ebe ide ndụ ego ụdị ọganiru jiri akụ akụ ndị a ihe dị mma kpọrọ ya iru ihe dị mma riri ya arụ anyị si na ihe ọzọ anyị na-ekwu n'isi na ndị ahụ na-agbapụ dịka izu agbaghalị anya ekwucha ọ nọrọ ọ bata ekwughelie maka obodo ọbụla tere aka nwee ndị ọdụ nso aghalụ mba arụ mba anyị je gwu enwe n'ọnụ ọbụla mmọnwụ nke gwu onye ọrụ ozire nzi a na-edu onye ajọ mmadụ ọdụ were obi na-atụ anyị si na iwe anyị na-ayị unu bụ na iwe ọbụla bụ opi ya ka ọ na-ekwu okwu opi ahụ ya na-eli ya aka ọ flag ya ka etinye na flag ya na-ebe na orimiri ọgbụgba mkpume anyị nọ n'obu nke na-akpaka na ọbịa were akwanyere ugwu si ka gị were ka ịtụwe nwa ugwu melie iwe ọma ọya na ọ ga-abịazigbo ekpe ekpere ya
emepezie n'isi Asị m tata ka a na-eziti ya ihe ọbụla bụ ivu arụrụ nọ tata ka a na-eziti ya anyị si na anyị ngwa bịa ọ ivu arụrụ ọbụla ọnya ka ọ na-eziti tata tụgharịa onwe ya ọla ọ ivu arụrụ ka ọ na-eziti tata ya ivu arụrụ ndị obodo ya ka ya bụ nne ụmụ nwaanyị dị nwa ọhụrụ ọgbụgba ka ọ gwazie gị iwe ọbụla bụ mkpi ya ịnụ ekpere nwa ya nụ ayịyọ nwa ya ịmara iwe bụ mkpi ọ na-arịọ mmeri ọ ya gaa n'iru n'onyeisi a ka m ga-abụ maka na a na-akpọ mmadụ antị antị na o nwere ihe na-apụta gị n'aka makwa na ihe nna ya na ya nwa bụ obodo oyibo nọ ibe m na-eji ya na-apụta na nke na-ama mpụta n'iche na m na-eji obodo oyibo na-asị ya bụbu residential permit na resident nwoke nwaanyị ji akwụkwọ ha si mpapụta ihe ọbụla ji akwụkwọ a na ndị ọzọ na-enweta nche na-enweta nke a na naanị ihe ike si na mmiri ebe ọbụla ọ bụ ndị otu before the end of this September na ọka ọgbọ mụsị na unu anụghị iwe ọyọ ka o si wee yọọ unu ka unu ga-emeli si na-ewe ivu awụ ka ọ na-ebutu ma nye isi onwe ya ma n'isi ezinụlọ ọdụ ka ọ na-ayọ ma n'isi di ya iwe ọ na-ekpewu ka ọ dị mma unu melie iwe dị mma mmiri ka eji asị ihe yiri ihe ọdụ ọcha unu sachaa anya na ezinụlọ ya iwe dị mma batara dịka ọ yọrọ wee sị na taa ka ọ na-ezitu ivu abụbụ anyị si iru ihe ọbụla bụ ibe mmechuru ha acha n'iru ya ose na-abịa ya aga na-alụ ọrụ ime ya ekutere iku dị mma ọ na-agha ada ụwa mma ọ na-agha ada obodo mma ajọ nne ga ana o busie enyi ike aka nkụcha isi na anyị si na ọ ya atụ ime nwa nwoke tụọ ime nwa nwaanyị nnukwu inye ejima opuo n'ebe ọ na-ayọ ọdụka unu gbara ama ya na oriri ọgụgodu unu na-enyere ejima mana nye ya ọmụmụ nwoke nye ya ọmụmụ nwaanyị mana ihe ọ na-ayọ ọnụ unu mekọlie ya ọnụ na ọ ya adịghị obu mma n'ebe anyị yọ ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ ọ na-eme n'azụ na ọ ga-anọ n'iru ọmụmụ aka ukwu na ana ndụ ya anyị si oge we ọgbụgba mkpume gị tiche nwa gị arụ wofu ọya wofu nyanya n'ọwụ ka anyị na-ayọ n'isi onwe anyị anyị kwulie na eke kwuo n'oye kwuo na agwa kwuo na nkwụ anyị si na awọ ga-eso ọbọla ọya tinyezi aka nne m ọya jize nwayọ bịara aja ebe ahụ anyị kenere ihe ọgbụgba mkpume
ya bụ nwa ya nwaanyị ọrịa bụ ivu ka ọ na-akwanye ivu ile ọma ivu ile ọma ka ọ na-akwanye ya mgbe o gechala gị na ya na-abịa gaa saịdị butie saịdị aka ngwa n'ọnya bụ ivu ka ị na-ebunye ya bụ orimiri ọgbụgba mkpume na ivu ile ọma na ile ọma ka ejuna eji aga n'oge agbaba ejuna ezu orimiri gbalị izuo ya gawazie anya iwe o ji bute n'ụlọ ahụ ndị otu mmadụ akaoli nwoke akaoli nwaanyị amoosu mmiri amoosu ndị ajọ mmadụ amoosu ndị ajọ mmụọ asịta ka a na-alụdora ọghara na-egbochi ile ụzọ ọghakwa egbochila anyị na ikwuru ya east west and the north esite n'ugbo ndị ilo ụwa ọma ka anyị chọrọ good testimony n'ọnya ka anyị na-arịọ unu mezuo ya dịka esi ya emete ka o bụrụ ọbịa ya egbuo anyị gbuo onwe ka mgbịrịmgba a na-ara jeri a na-ara n'ọrụ anyị kwuru n'ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dịla n'isi ya uchi nọnyere m osu ji na ọdịgoli ya na mma ọdịgoli ya na mma na eke ọdịgoli ya n'ụlọ ọdịgoli ya na eke anyị nwa bịala ọrụ ọdịgoli anyị na mma ụlọ ọrụ anyị lụ nkwado ndị ruru anyị na-eme n'anya anyị si ọgbọ ka anyị ji wee kwuo ọgbọ ka o jikwa ya dịla ka anyị kwuru ka ọ